Igbo onye bụ onye Igbo nwanne m asị gị sokwa asụsụ Igbo maka na asụsụ Igbo amaka n'ụwa n'ọkwa ya ka eji mara anya malụ asụsụ onye ka eji ama ya n'ụwa asụsụ onye ka eji akọwa ebe onye si maka na onye na-ekwu ebe o si n'ụwa buru ya gafe ma na ịnụ na brọda sokwa asụsụ Igbo n'ụwa n'ọkwa ife ji mara anya ịma na asụsụ Igbo amaka nụ ịma na asụsụ Igbo asọka nụ onye Igbo na-amaghị asụ asụsụ Igbo onye Igbo na-amaghị ede na-etu esi asụ n'Igbo n'ụwa eziokwu na ọ bụghị onye Igbo chacha brọda ka ịsụkwa asụsụ Igbo n'ụwa maka asụsụ Igbo amaka nwanne ma ịsụkwa asụsụ Igbo n'ụwa na asụsụ Igbo amaka kedu ka nwanne ga-esi bụ nwanne ya na mba kama ọ ga-atụ ya otu o mere n'ụwa ọ sụwara ya supiri supiri ọ sụwara anya wọ na gọna n'ụwa ajụjụ ka nna ajụzi ebe a asụsụ anyị na-asụ ọ bụ onye ka nne na nna gị soro ọ bụ asụsụ nne gị ka ọ bụ asụsụ nna gị ị ga-ejezi obodo oyibo n'ụwa onye ọcha sụọrọ gị Igbo ị ga-eje South Africa n'ụwa nne South asụghara gị Igbo ka ị ga-agazi n'obodo Ghana nwanne m Ghana asụghara gị Igbo ọ bụrụ na ị gara na Yoruba a na-asụ n'asụsụ ha ọ bụrụ na ị gara ugwu Hausa a na-asụ asụsụ eji mara ha ịbịazi n'ala Igbo anya na-emezi na anyị gụrụ akwụkwọ na mmadụ gụrụ akwụkwọ pụta n'oge tụfuzi asụsụ eji mara ya brọda ka ịsụma asụsụ Igbo n'ụwa na eziokwu asụsụ Igbo amakazi